ndị Igbo sị na ọ na-aba agwa ntị ma ntị anụrọ mgbe a ya egburu isi ntị eso ya. Asịkwa na onye isi ike na-ebi na anụ ọkpọ nkụ. Ụmụnne m, onye a na-achọ achọ na-ezo ezo. Ka anyị kpachara n'anya anyị dị ka ndị Igbo. Ihe ọbụla nwoke na-azụ ọgọdọ wee tọpụ ya n'ukwu, ihe a dị ya mba, sị hapụrụ ya. Ọgwụ na-afụ na mmadụ onye akpụrụ maka ife dị n'ịbụ ego, m na-eti mkpu ya oge ncha ka anyị ghara adazi na-esepụta onwe anyị ụkwụ n'ama. M na-eti mkpu ya, na-eti eti, na-akpọ akpọ, mana ekwucha osi ebe a banye, osi ebe a pụọ. Ịgwa ụfọdụ mmadụ ha chegharịa n'ife ha na-eme, ụfọdụ afụta ya na iru ha ọrụ ha, ụfọdụ afụtakwana ya na ife ị na-agbaziri ha na ị na-ama ha ikpe. Correction abụrụ judgment. Ka anyị saa n'anya na enwere amamife eji wee marụ ndị Igbo, ka anyị ghara abana n'ọnya ekwere. Onye bụ ego akpụrụ ya bụkwa ọnya ka ekwe. Anyị ma na ịbụ ego na-ada egrezi occasions. Ọ na-eme occasions, ọ na-abụ flower to occasions, ọ na-adị ka fragrances, mana uche anyị adị ya maka emekọtaziri ọ bụrụ abuse. Ịbịa ma n'ụlọ ụka, a man of God na-ekwu okwu Chukwu, eje n'ụkwụ eje na-atọgbọsi ego. Kedu ebe iberibe a si? Kemgbe o ji wee bụrụ abuse, ọ bụrụzie trend, o metụzi our youth. Anyị na-afụ unruly behavior to the contemporary youths. Wee sị mba na anyị kwesịrị ịkwụsị. Ọ bụrụzi ebumnobi ụfọdụ ji abọnya bụ ego ka anyị na-afụkwazi ife ọ na-eweta n'obodo anyị na society. Kịta ọtụtụ ndị ntorobịa ekwerozi eje bọyị, ọtụtụ ekwere amụ kapịnta, ije ebe a na-eme eletrician ụmụazị anọghọzi, ije na mekanik workshop anọrọzi. Ndị na-emezi ọtụtụ ife dị ka ịkpụ blọk, ife eji emegharị aka ụfọdụ ji wee bụrụ mmadụ. Ụmụazị kịta ha chọrọzi ya, agakwazi baro, ife ha chọ bụ hookup, ife ha chọ bụ yahoo plus, ife ha chọ bụ football bet. No fundamental suffering, no training, no orientation. Kedu ebe ọlandị ha? Majority of them nọ na prison, ebe ọtụtụ nọ n'ini untimely death. Unu afụrụ ya? Ndị Igbo kwuru okwu sị anyị ezuba, anyị nche ama abụ ọgaranya, ajụkwasị amụrụ onye na ego. Enwere onye bụ ego wee pụta ụwa. Ekwugo m ya na nwa ọgaranya abụrụ ọgaranya gaghị n'ọkpata nke ya, maka achọrọ ha na ụbụrụ na-eweta ego ahụ ọ dịrọzi ịfụ na nke dị adị enwerozi value, otipịa. Anyị nche abụrụcha ọgaranya na ọ na-enu, kedu ndị ya nọ n'ana? Chineke mere ụwa ọ bụrụ steji, onye nọcha ọrụ ituo. Anyị nche bụrụ ọgaranya ka onye ya bụ driver ọgaranya, ka onye ya bụ housemaid nwunye ọgaranya, ka onye ya bụ onye security. Kedu ndị ya dị-ele tomatoes n'afịa? Kedu ndị ya dị-ele ice fish and vegetable? Onye ọ nọ n'ọcha na glass house, kedu ndị ya da serve those people? Onye fe eze ruo ya. Anyị ncha bụrụcha ọgaranya n'ụtụtụ, ke ndị ya bụ n'ehihie n'abalị. Chukwu mere ya nọọ ịnọcha rituo, ịjụ na ịma ritu, ọnwụnwe wetuo gị ma ọ bụ ọrịa. Otu a ka efe ụwa dị. Ị were ụtụtụ rigo n'oche ọgaranya, ebe ogbenye ka na-eche gị n'uhuruchi, ị ka ya ada, ịdara oche ahụ agbajie, maka n'oge onye ọzọ ka ije ewere. Ọkwa ka ụwa dị. Ị na-anya n'irufu ndị ka gị mma, na-ekwe anya n'azụ ị ya afụ ndị ka mma. E nwere ọtụtụ mmadụ mma oge gara aga. Ọtụtụ ndị na-atụgasị ahịa achọ iri ego onye ọcha, abanye na akpati ozu, eti ha cotton wool n'imi, ha see pikchọ sendiere onye ọcha na ha nwụọ, na onye ọcha esendị ego ahụ eji wee meberi ala kachasị ụgwọ ha ji. Ebee ka ndị ha nọ tata? Kedu uru ego ha bara tata? Ha bịa wee na mmụọ. Ọtụtụ ndị anyị ma afa ha dara ụda, ma ndị mere ife ike, ebee ka ha nọ taa? High life is good, mana o dufuru ọtụtụ mmadụ. Enwe ndị kpara arụ dị iche iche, sọsọ ka Oliver na Ọsadebe kpọọ ha n'egwu. M wee na-ajụ ife dịka Chief Cosmas Mmadụka, Cos Charis, enwebere onye ụka maọbụ onye high life kpọrọ ya n'egwu na ndụ a. Ọ bụrụ na anụgo m nwa anụbere, mana ọ na-emere onwe ya biznes ka dịkwa ndụ ruo taa, na-ejere onwe ya ozi ọma. It's a matter of choice. Ije obodo oyibo ọsọ na klọb ka ị ya afụ ebe a na-abọtụ dọla. Afụbụrụ m ebe a na-abọ dọla na open occasion, maka abuse ka ọ bụ to the currency. Mana ị na-ekwu ụfọdụ ada aghọta. O nwere otu nwoke kpatara ego, akụkọ abụ mmadụ kọrọ m ya, nsi na ya wee mụta ife. O ji ego ya wee daa ụda ahụ 5 na ụma. Onye ebubata afịa, ndị mmadụ na-egoro afịa, ọnọkata all of a sudden ife na-eme mmadụ ọ bụrụ ogbenye nwee ike ime n'ofu ntabi anya. One single policy gọọmenti ya etinye nwee ike ime gị si n'ebe nọ wee daa. One single policy. Ofu ọrịa nwee ike ime ọgaranya ọ bụrụ ogbenye within few minutes, within few months. Ofu ọrịa eme gị bụrụ vegetable, ịdị useless in life. Nwoke a wee jide ego for couple of years, a na-anụ afọ ya, ọnọkata ife ike wee mee nwoke, o wee na village.
eruzie na vileji, ụfọdụ ndị ma onye ọ bụ aha one ma one gara aga wee chọrọ ejebe na vileji. Ọ bụrụ na nwoke na-elekasị n'ụlọ, ha wee si oke na ha ma agba nkịtị ka dike si otu a wee na maka ịmara iru mmadụ ịmara azụ ya. Ha wee jụọ ya ajụjụ dị egwu wee sị ya, kedu mmadụ one iyi enye nwa ya afa ha ka anyị kpọọ ha ka anyị jikọọ aka ọnụ ma ka esi akpọbatakwa gị na city? You don't belong to the village. Nye anyị mmadụ 10 inyegolo aka, ndị na-ebunye afịa, ndị kwụba. Onye ego ya wiri ahụ 5 a na-anụ afọ ya anọ. Nwoke wee weni anya enu wee nọ more than 5-10 minutes. Anya mmiri wee ju ya anya. Enwere ofu mkpụrụ afa onye nwuru ndị a. Ha wee necha anya wee si oke ka anyị rapụ ndị iro, kee maka ụmụnne gị, ke ndị metụrụ aka ka ama ka ha si wee gba gị nkịtị n'ọnọdụ a. Nwoke wee huru wee nọkwa ebe nkeji 5. O nwere ofu mkpụrụ afọ o wepụta, ọ sị ya nọ nke ụmụnne ya ka ọ na-akwado tupu ife mere ya na wee mee ya. Ike wee gwu ndị bịara ije a. Metụ ndụ ndị mmadụ aka na ọ ka mma, touch lives, kama isi otu a na-aghafusi ego. Metụ ndụ ndị mmadụ aka, very very important. The people from your way up, ihe afọ on your way down. Ọ mmadụ ka eji aka. Mmadụ bụ ụtọ ụwa. Onye nwere mmadụ ka onye nwere ego. Ife mmadụ ya ejere oge ọtụtụ ebe ego ama njenwu ya. Enwekwara ọtụtụ ife ego ya eme, mana mmadụ ya ejikwa ego wee mee ya. Ife nji wee na-ezi ozi a na-enye ndụmọdụ abụ ka anyị ghara abana n'ọnya ekwere anyị. Unu n'anya unu ya afụkwa onye ugwu na-aghakwa ego. Enwere ọtụtụ n'ime ha ifugokwa ma ụmụ gọvanọ mgbe mpa ha winụrụ ọchịchị. Ịfụ nwaanyị yi sọsọ pantị ewere ego n'afọ ya na pantị. Anyị fụchara ife ndị a, mana nke bụ eziokwu na anyị nwa bụ ndị Igbo nọ n'anya egbe. Anyị nwa ka a na-achọ, mmadụ ahụ adịkwa ka ọnụ akọrọ ya. Abakwana n'ọnya ekwere, azọnyekwa n'ụkwụ na nsị onye abụki nyụrụ. Ọnya bụ ndụmọdụ mbịa ka nye. Ụfọdụ wee ike iji maka adịghị abịa ego ha ma ejezi na-eji okeshọn na-ejere mmadụ ife, kama ime transfa, kama itinye ya na envelopu ya. Maka enwe ndị ya bụ na eprezi ọha ha ama mmenwuru gị ife, ọ na ha emere ya na public ama mmenwu ya. Ọ bụcharakwa ezigbo ndụ. If you give in secret, the Father will reward you in the open. Ngozi tọrọ atọ nke juru oyi. Ife ọsọ ego na-enu gị enu, inwe gị nwere ụka Bishọp Okonkwo gburugburu ọkpụrụ isi zuru ọrụ ọnụ n'ichi, inweruru ego ka ya na ọtụtụ ndị ọzọ na-ada agba afa ha. Ịma how many products o nwee, ma sardine, ma digestive, ma wine, ma product, ma ncha, so many things ọ na-control in the market. O nwere ife nwoke ejizi ego mee. Ada m ekwuzi ọtụtụ ndị ọgaranya na-ada agba afa ha na mbụ, ma na Anambra, ma na Imo, ma na Abịa, na ala Igbo niile, ma na Ebonyi, ma na Enugu. Enwere ọtụtụ ndị ọgaranya na ikem mana ihe afọ ebe ha na-abụ ego. Ha maka ha si akwado ndị mmadụ, ha maka ha si akwado onye bịara ife, ha maka ha si akwado onye na-eme ife. Mana ndị ntorobịa kịta ekwere ka anyị rapụ na ego anyị na-abọ, ọ na-edufe ụmụazị anyị. Adịkwana discourage na imajeziri mmadụ ife, maka ọtụtụ ụmụazị fụrụ ebe a na-abụ ego a amụrụkwa ka esi akpata ya. Onye ka ha ncha ji efu ụzọ, ma moto ma ụlọ, ife ndị a eji eme uko, eji eme ọkanga. Ụfọdụ nwere ya na-eme expose their lives in the public, wee cheso na everything dị good na cause envy. Ife ikpeazụ mma agwa gị na ife ọna nwere date na-eme spy, uche gị dịkwa ya, ha ncha na-emekwa ngafe. Be wise. Dịka ị nụrụ onu m taa, akpọchikwa n'obi gị. Aha m brother Paul Chigbo, ka ọ dị. The